una salachi asị m nke onye chiri ya zere o ji ngajere bikochita onye ji aka na nketa bụ Fraịde Nkwọ abalị 26 nke ọnwa Maachị n'afọ 2021 kerenụ n'akwa akọ nakwa Igbo Ezukoo. Aha m bụ Chinonso Ugorji ekwa m Sachidi Emagi onye pụta akwa akọ Nigerian News Guide n'okwa n'ụtụtụ taa ịgwa anyị ka o si wee kpọtụ n'akwa akọ ndị eji n'aka bịa n'ụtụtụ taa. Sachidi Emagi bọọlachi. Ndewo Chinonso Ugorji, ndewo ndị Imo nwe m, ndị ọma ijem ọnụ, ndewo ndị South East, ndị Igbo Chineke gọziri gọzie ha ma ndewo ndị Nigeria ebe ọbụla unu nọ ụbọchị taa mara anyị ma biko chetanụ na Chineke ga-ezubere anyị ihe ọma ma n'ihe ọjọọ na-eme nwere ike ihe ọma agakwa ha abịa na-eme ihe ọjọọ wepụ aka na ihe ọjọọ chee ihu ebe ihe ọma nọ ga ihe ọma ga na-eso gị ndewo nọ ome ihe ọma jisi ike no na mbụ ka anyị ji Premium Times bịa taa ebe anyị nwere isiokwu ndị a ma ha dum mba Britain ga-eweghachite ọla nchara ndị Benin ha zuru n'ohi na-ele asasị ndị uwe ojii mere m ịwaho n'ụlọ itiri ha ya ka otu onye mere mkpesa na-ekwu ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị na-atụle atụmatụ iwu eji akwado n'ụlọ ndị ọrụ nchekwa nwụrụ anwụ n'ala anyị ụlọ nzukọ omeiwu ala anyị ga-ebufe atụmatụ iwu Petroleum Industry Bill n'ime ọnwa April afọ a ya ka onye minista na-ekwu ya ka nọ na Premium Times taa. n'izu gara aga m nọ na Abuja ka m nọrọ ya na-ekwu okwu Petroleum Industry Bill ihe a ga-awụ usoro iwu ga-akwado maka ọtụtụ ihe a ga-enye ndị isi n'ala ha na-egwupụta mmanụ ebe ọla ala gị nọ a ga-enwere ihe a ga na-enye enwe mgbe e kwuru okwu 13% oil derivation ka aha agaala sị na a na-emebi azụ ha na-anwụchicha na ha kọọ ihe anaghị eme ekwudo okwu PIB mana ihe ụzọ m na-ekwu okwu ndị a ha nwee ike tinye usoro iwu a n'akwụkwọ ha nwekwa ike gakwuru President Muhammadu Buhari ka o nwee ike kanya aha ya n'akwụkwọ tinye aka n'akwụkwọ ka o nwee ike bụrụ iwu aga na-eji na-achị obodo Naijiria ọ bụrụ naanị etinyecha ya ha atala ahụhụ ebe ọ dị ukwuu gị ga-agbarịga ha na Abuja aga Bayelsa aga Ondo aga Imo aga Abia aga Rivers Delta ga Akwa Ibom ga Cross River ha gbarịcha ihe niile ọ bụrụ na etinyeghị iwu a n'ọnụ prezidenti etinye aka enwekwa isi onwere oge mechara bịa ekwu na ọ bụ mmụọ ọjọọ na-enwere ikikere ọjọọ na-enye nsogbu n'itinye iwu a n'ọrụ n'ime afọ akọ bụ n'afọ gara aga hụrụ akwụkwọ akụkọ ahụ ebe depụtara na ndị omeiwu na-ekwu na ọ bụ ajọ mmụọ na-agba atụmatụ iwu okwu ajọ mmụọ ebe ọwa ajọ mmadụ wa ajọ mmụọ ọhịa m kwuru na mmalite okwu ajọ mmadụ ka ya wa ajọ mmụọ nụkwa ha nwee ike ndị Niger Delta mpaghara Niger Delta nwee ike enwe ha na-akpọ lobbying ha nwee ike tinye ya ndị Senate na ndị reps tinye ya n'ọrụ n'April ha werekwa ozugbo Clark ha gakwuru Clark biko Clark bụrụ usoro iwu a egbukwala oge bugara Buhari ka o tinye aka na mpekala akwụkwọ ọ ya aga ọ dị mma ka anyị gaa n'ụma na Daily Post ebe anyị hụrụ isiokwu ndị a maka Lia Sharibu ọchịchị Naijiria agharịpụla anyị o hapụnụ mba Amerịka ka ha napụta nwaanyị ya ka ndị mụrụ Sharibu na-ekwu ọ bụ ndị gọvanọ mere ka ndị na-achị ehi bụrụ ndị ọkpa egbe ya ka Mieti Ala na-ekwu 2023 ndị ndu APC na PDP nwere nkwekọrịta na nzuzo ime ka okwu onye isi ala atọ na mpaghara ugwu ya ka Bamgboshe na-ebo n'ebubo ka m chọrọ na Daily Post taa. Sachidemagi ọ bụ na ya ọhịa ikwuke mekwuo na ke ndị gọvanọ nwere ike ịdị na-enye eme ndị Mieti Ala ha na-ebugharị egbe akwa ịhụ na ya Chinehu asị ikuku na-eko a na-ahụ ike ọkụkọ Chinehu anyị ga na-aghọta ihe ndị a anyị ga na-aghọta ihe akwụkwọ nsọ Igbo anyị na-aga ọsọ anyị mara na mkpirikpi anyị amachaghị otu o shiri ruo n'isi ị ga-ehụ ya na-agaje ụzọ na-emepe anyị na-ahụ n'ọtụtụ ndị mmadụ nọ na mpaghara ugwu enwe mgbe ha zubere ihe ọma n'ala Naijiria ma akwụkwọ ya ebe ahụ ka ekwuru okwu ya ka ọzọ ikwuru okwu ya wụ na Bamiri Bosho na-ekwu okwu na ndị ndu ndị nọ na mpaghara ugwu ha na-ama amụma ime ka ọchịchị prezidenti ghara isikwa n'ugwu ya na ndịda ahụnụ kemgbe izu ụka ọnwa ole na ole gara aga ihe anyị na-ekwu o ruole oge ndị Igbo ga-eji awụ prezidenti oge otu ọbụla echiri lee ya anya ọ ka mma na ị hapụrụ ha nye ha tiketi ha azọta agwụ na aghọta mgbe na-esekwu eme onye echepụtara echiche nwepụta PDP iru mgbe a ga-asị ya chere na a ga-eji ka aha leta ndị Yoruba na emere anọlụ June 12 Abiola kwesịrị ịwụ prezidenti
ihe na-ekwu achịcha na-amalila so biko enwe ndị ọzọ zọrọ ihe na-eme ndị Igbo nwa gwa ha anaghị ụdị ụka ndị a ha na-enwe obi ndidi ha jụrụ kemgbe orukwele na nke ha ga-ajụrụkwa ọzọ ihe ruzie na ka na-agwa ya na ozi na a na-enwe ndọrọndọrọ na ọwụ nyere ya ebe niile ihe a na-nyere nyere ọchịchọ ihe meke ndọrọndọrọ wa asụsụ Igbo na asụsụ bekee politiks nyere ọhịa na-enye adịa akpa nke mgbe ụwa onye a ga-egere anyị ntị onye a ga-ege ka anyị nye onye ọta na-echeme kabala na ntanime ele onye anụkọtara asụ onye ọ maka ọnwa ezigbo mmadụ ọwụ ka ya dị ọchịchị ya nweta mmeri ndị ka aha asụ ka aha ezuoka aha eruda atụtụ nke ga-akwa ya ha nzu ha ala ga ha emekọta ọnụ kwuo ka ga-echi anaghị ama amụma na ọ ga-anọ n'ugwu ka ha gbasara ha ihe na-ekwu okwu ụzọ ihe otu nwoke mma n'afọ 15 ma ọ 25 gara aga aha ya otu ga-eme ọwa aha mmadụ ọwa aha Igbo ọwa onye ọkwụ ụdọ ka ụda ata ebe nje aba aha ya otu ga nna ekwu otu ga ma ọ nwụọla otu ga-emerịrị ya na-awụhụ na inyere ya restructuring ya hụ na inyere anyị prezidentị ndị Igbo ya hụkwa na imere eke Biafra ọta na-echekwe ọ dị mma ka gafezi ugbu a na The Punch ka anyị nwere ndị isiokwu ndị nke a egbe ndị ọkpa egbe egbuola mmadụ 9 na mwakpo ọhụrụ ha mere na steeti Kaduna ibuli ọnụahịa mmanụ ụgbọala bụ eze a ga-echi echi dịka NPC na-ekwupụta si na ha agaghị agbalinwu ihe dị n'ego enyemaka mmanụ 120 naira na 20 ka anyị hụrụ na Punch n'ụtụtụ a ihere na-egbukwa ha ga-agbalị ihe nọ na sọbsidi ma ọ sọbsidi ka eji enye gị ihe a ka eji mpa Jonathan ọgụbajie ya ma chụpụ ya eleghị m a ga-eji eme sọbsidi eleghị m a ga-eji etinye eledị ihe bụ ndị mmadụ kwụcha ha echefu ha echezọ ihe kwuru ha na-erube ha afọ 6 ịma mgbe ha kwere ha ka nọbe n'akụkụ ha beghị n'ọchịchị n'oge dị mgbe ahụ ịma onye nọrọ na-eji ya dị ka ọ ga-enye goolu karịa onye nọ n'ime pitch ya eji ụkwụ gba ya eji aka gba ya eji isi gba ọma ha na ọnwụ ha ụtọ na-adị ọchịchị siri ike ana m etokwa ọtụtụ n'ime ha ike mana ọtụtụ n'ime ha ji obi ọjọọ obi iwe obi nchigbu obi arụrụ ala obi ọkụ onye nyega ha nsogbu ha bata kugbo chụpụ ya nwepụ ya anyị ga-eme ka ekwe nkwa ekwere nkwa shagari kwere anwụcha nkwa a na-ekwe nwaanyị n'elu be ọkọba kwere nnekwu bịa na ya ga-azọrọ ya moto zọrọ ya akpa zọrọ ya nta zọrọ ya otu awụ n'ezi achị ọcha ebugo mmanụ ụgbọala a ga-enwe ezigbo ngagharị iwe n'ala Naịjirịa otu ochie agaga ero 175 170 a na-ekwu okwu ihe ha chọga ime ya 250 narị abụọ na ọma ise anyị na-ele anya nsogbu anụ ọ dị matụmanya gbapụ akara ekwentị anyị n'otu taa ka anyị gụpụta nkasị n'akwụkwọ News Echo kpọmkwem na News Echo ka anyị hụrụ ndị a Abia 2023 agacha m ịzụ ọkwa aka na-achị steeti Abia ya ka onye hiwere Mahadum Gregory University Prọfesọ Gregory Ibe na-ekwu ndị agha Naịjirịa na-atụfuzi ejirimara ha n'ike dịka ha ji nwayọọ na-agbanwe onwe ha ịbụ ndị na-alụ agha agbụrụ ya ka otu Intersociety na-ekwu ndị agha Naịjirịa na-atụfuzi ejirimara ha n'ike dịka ha ji nwayọọ na-agbanwe onwe ha ịbụ ndị na-alụ agha agbụrụ ya ka otu Intersociety na-ekwu ọwụ ha agha agbụrụ ka alụga n'ala Naịjirịa enwere onye bụ onye Naịjirịa onye ọbụla wụ na-ama nna ya na-ama nne ya ikwu nne ya ikwu nna ya ọgwụla enweghị ahịa ka a jiri mbịa emechaa ndị kabinet eme ntamimo enwe otu onye Igbo ga-anọ na mana ọ bụrụ iwu onye Naịjirịa nwụjụ mmiri ara enye ndị ebe oke zuo oke ya gazuo ọnụ ogbu ala akwa onye ọbụla na ọ ga-awụrịrị anyị nye ha na obi ọjọọ ọnụma iro kansị ọgwa ha mmadụ ọ dị mma iro kansị n'ịga na News Echo ka anyị kwara isiokwu ndị nke a n'ihi Biafra ihe mere Wike jiri dọọ Kanu na Dokuba aka na ntị ka ha kpapụ na Rivers ndị agha na ndị ọkpa egbe enweela oso ara na Abao dịka ọtụtụ mmadụ tụfuru ndụ ha n'ebe ahụ ndị agha na ndị ọkpa egbe enweela oso ara na Abao dịka ọtụtụ mmadụ tụfuru ndụ ha n'ebe ahụ ọdụ ụgbọelu steeti Ebonyi ga-asụrụ gedem n'ime ọnwa Disemba afọ a ka anyị hụchara na News Echo n'ụtụtụ a anụla m na ọdụ ụgbọelu a na ọwa ọkacha ibe ya bụrụ na ume ahụ mekata mee ihe ndị Anambra na-emelibe ndị Anambra emelibe kemgbe ịmakwa mgbe ekewapụtara Ebonyi echi Anambra nọ kemgbe 1976 a na-arụtali ọdụ ụgbọala gị nọ na Abuja gị na-aba ihe a na-eti Owerri Enugu ndị ome ya alụla ahịa kego sokwe ya
ndị Anambra niile ha asụkwa m ha bịara awụ ụmụnna ya Chineke goziri egozi ya anyị na ha wụ otu asụkwa m ha bịara Owere bụ ịba ụgbọelu Owere Enugu anaghịra gị Enugu gị hụ ụgbọelu abụọ eguzoro Owere Enugu ugbu a emechaa diwe Owere Abakaliki Enugu ọ ihe ọjọọ mere ndị ama ama ndị ji ego n'ala Igbo ọta n'iche ndị Imo ụkwa ndị gara skul ndị Ebonyi na ndị Enugu na ndị Abịa ele Umeahị gbalịga Umeahị nwoke eji aga mba ana m ekele ya ejisi ike ụgbọelu ahụ fedahala kembụ n'ala Ebonyi ebe niile nwere ọkụ ebe niile ataba ebe emepela eziokwu Ebonyi emepele hapụ ihe ọbụla ekwugesa awụhụ ndị wawa ha na ndị Nsụka ka ọ bụ emepele eziokwu ọ dị ma 081505673 bụ akara ekwentị maọbụ akara Facebook anyị Dalin FM nwere ihe oziga ebe ahụ anyị agụpụta n'egbu ya oge ọbụla na redio anyị ebe a 08150501073 agbapela m akara ekwentị ahụ ka ọ dị ugbu a maọbụ n'akara Facebook anyị Dalin FM Owerri anyị oziga ebe ahụ ụmụnna anyị agụpụta n'egbu ya oge na redio anyị ebe a n'ụtụtụ taa 08150501073 ọ ka bụ Chinonso Ugorji na Sachidi Emagi ihe omume anyị bụ Igbo Ezukoo nke taa ọ dị maka ịnọrọ nke ugbo anabata n'ebe a ịbọọla chie ndewo gbanye redio gị no Chinonso Ugorji ya gazie ndewo nwanne m ndewo nna m maka gọvanọ ndị Ebonyi steeti gọvanọ ọgbalị ahịdawa ndị Anambra kwanụ nwere ego nwee nta nwee imo otu onye mepere ụdị airport so Ebonyi steeti ndị ga-wawa anyị ga-akpọ ya wawa ọ ndị mepere ya Chineke emegidela ha ebere mmecha ya anyị ga na ya wọd obiọma ga-eme anyị dawa ọ ndị metinye ọnụ ọ dị ka iwe onye Ebonyi ọgọrị na onwe onye ngọkpala oke ọ dị mma nwanne ya ọgọrị na onwe onye ọ ga-eketa ọrụ ntụtụ ndị Ebonyi ọ gwụrụ ike nwanne gị onye Imo ma ndị Imo ji ha agbachi ike ebe ọ dị ukwuu agbaba Abakaliki ghọrọ ọnụ na Fana na Nakol na ndị ọzọ ọ wụ mmepe otu a 08150501073 bụ akara ekwentị anyị bọọlachi ya gazere gị nụ pastọ ịbọọlachi ndewo ịbọọlachi na-ego uche dị maka enwere ihe kwuru na ese nwere onye bụ Naijiria a na-akọwa na ndị ọbụla na-alụzi agha agbọrọ dịka ego mgbe anụchara Naijiria na-enweghị ihe enweghị isi onye ọbụla tụbazi ụjọ onye ọbụla mmadụ ebe ọkụ akwụ ana igwe n'ihe mmadụ ga-ejikwa na-asị n'aka a na-ekwu okwu ịnye anyị prezidenti chebe onye nwunye anya onye Igbo ọbụla bụ n'otu ihe a ga-enye anyị isi ya na 2023 ya na jezie etiti ehihie enwegharịa ya Jizọs ga-awụzi onye zọta erie ma ọ bụrụ na nwere eke esi eme na mbụ ala onye iwe na-ewegede ka a ga-akụ ihe mmanya mma ka ọ na-ekwu na-eze nwụrụ anwa dị na ndị na-amarasị ndị Igbo agwụla ha ike anya Biafra ka anyị nawa ha marasị ndị Igbo agwụla ha ike anya Biafra anyị dịrị ede ma bikọs enweghị ihe anyị na-erite na onye enye m na mpega n'ụtụtụ anya nwanyị gosiri m gozikwa gị nụ pastọ ọ na-ekwu na ya bụrụ na ibe agwụla ndị oge eruole mgbe a ga-asa anyị ga-enye goolu ebugharịa ebe a post ọ warụrụ ala onye ọjọọ ka ihe ọjọọ ndị PDP asị mba na ọ ga-awụrịrị n'ukwu ka ọ ga-anọ ndị APC na-achọ otu echi enye ya onye Hausa onye Fulani ma ọ nye Jonathan ya nwee ike asọ ọbịakwala South ọ bịara ọdịda anyanwụ ya laghachikwa afọ anọ ya laghachikwa ebe ha agakwa n'ihe otechi eme nsogbu ada ha mgbe nta anyị ga-achụ na Owere nchi ọ dị mma o 08150501073 ka bụkwa akara ekwentị anyị ịbụọla chi ndewo gbanye redio gị nụ ndewo Chief Bright ndewo nụ ụwa mara gị mmanya ọma ndewo nna m Chineke ga-edowe Dalin FM ise dowe Chinonso Ugorji ndụ ogologo ise ụwa na onwe gị gbalụ ka Chizemake na-ebipụta akwụkwọ News Guide mmadụ dị ka gị n'ala Igbo Chineke ọ ga-achọ n'aha Jizọs amen aha nwụ Chief Bright Agụ ama na isikwa n'ọha bele London nọ n'ụbọchị ma ọha ji akụ
ihe gbasatara ndị Igbo n'ọchịchị afọ anyị ga-eruriri Chineke dịka Chineke chetara ụmụ Izrel mgbe ha nọ n'obodo Ijipt n'agbanyeghị ọgụ afọ ole ha nọrọ n'agbanyeghị ahụhụ ha tarala n'obodo Ijipt Chineke echeta ha. Ebere nwụ ka Chineke cheta ndị Igbo. Igbo nwere ndị maara ihe. Igbo nwere ndị ma otu esi emepe obodo. Ọ bịazịa na ọchịchị Naijiria ya dị ka a ga-akpara ndị Igbo azụ. Onye gbuo asị weta ya ka egbuo. Ọkata nke nna ikwu ya na-achị ugbu a bụ nna ikwu Buhari. Chineke mechie aka n'obi gbanwee mkpọrọmasị o nwere ebe ndị Igbo nọ. Igbo gaa n'ihu, Igbo chia Naijiria ihe dị mma. Ọ ụzọ ọha m n'ọnụ. Aha nwuchi Bright Agụ. Jehova gbalịala. Ọ ihe a mkpọrọmasị akpọrọ ndị Izrel n'ala Ijipt mgbe Fero na-amaghị Josef batara. Ọ na-agara ha n'ihu na-agara ha nke ọma. Fero na-amaghị Josef abata, ndị a mụga nwa karịa ya, ndị a ma akwụkwọ karịa ndị akwụkwọ ndị ohu ha na-egara ha ozi ha asụzi amụga nwa emekweke ọtụtụ ihe a na-agbanwoju ndị mmadụ anyị. Chineke ji zidata Moses n'ime ọhịa ka ọ nọ na-achụ ma ya sị ejiga Fero rapụ ndị m ka ha laa, ọ dịghị ụgwọ ha ji ọzọ, eji m ọbara kwụ ụgwọ njọ. Fero rapụ ndị m ka ha laa, ya sị ụmụ Chineke gara obodo ndọrọ n'agha ewekọ ha isi abụkpu ebe ahụ ka ha nụrụ ọtụtụ arọ ha. Anyị ga-echetakwa ọ dịghị onye pụrụ ikwuru ha ọnụ ha, ọ dịghị onye nụrụ akwa ha n'ebe ewe na-emeghe ihe a na-eme ozu nwụrụ anwụ. Ya sị Chineke nke eluigwe lechara anya nye ha ezi nkwado. Moses gwara m Fero okwu, Fero rapụ ndị m ka ha laa, ma dobiri ebe a. Oge na-abịa anyị ga-achị Naijiria na-achị anyị alawa Biafra. Emecha ga m itie ebere ka m ike rekọd otu egwu anyị ga-aga ya ọ ga-agara anya 08150501073 anyị nke ha akụpụla 08150501073 maọbụ n'akara Facebook anyị Dalin FM Owerri. Ịbọọlachi onye nke m ya gazere gị no Elda wa mara gị mma. Ndewo Elda. Ndewo. Ọ dị mma ya gazie dịka otetekwa ụbọchị Fraịde anya na-enwe isiokwu ọbụla kama ọ bụ nke ọbụla masịrị gị n'akwa akọ ndị agụpụtara etinye ọnụ gwa ha na eze ka o siri dịrị gị n'obi mana ka ọ dị gbanye nwe ezi oge nere oke ekwentị ka anyị ike gbapụ aka anyị lachite azụ anya gaa n'ihu nakwa n'ebe a na redio ọha na eze Darlin 107.3 FM ọka kwa m Chinonso Ugorji na Sachidema gị nọ n'ebe a na nke taa imete gị mma n'ihe omume a nke taa anyị lachite azụ anyị agụpụta ozi unu na akara Facebook anyị nakwa ịnarakwa oku ekwentị unu na-aga n'ihu nakwa n'ebe ahụ mana ịga ntị aka nkwara akwụkwọ akụkọ atọ n'ebe a ịgụpụta ma anyị lachite azụ ndewonu ndị ọma. 107.3 Darling FM. The People's Radio. 107.3 Darling FM. The People's Radio. Wow! It's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hands and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Moments can be ordinary. It's what we make of them that really matter. Make the best of every moment, every day, like Super Moms do with Indomie. Moments to laugh with.
so that's maka from wall okay. Aluminum profiles na foreign doors so na be and yours are them but look at this for Nigeria Limited. I get me up your mouth. You get price and quality. Get me up your mind. Piana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles again, water collectors, aluminum profiles na accessories maka window na partitions again, stainless steel pipes na accessories maka staircase na handrails again, PVC ceilings, marble, granite, udi ceramic tiles nile, foreign security mobile bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary wear. Ken Desmond gerenye makunyere gi yendi anile no lo na quality no alate man. Otro Ken Desmond na 3D building materials and finishing plaza onwe na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri. Mobile Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri. Mobile Panana Ken Desmond Plaza, 88 Aba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tedlo Road, Owerri, is the place for the electricals and electronics. For those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitch in time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama? Go bring 2 sachets of hyper bleach come. Because I go use one take soak the whites, then go use the other one take it all the yama jams. But I know they see any yama jams for here now. They small well but they did it. And now why I trust only hyper bleach to take you all of them pata. Make all your white cloths they continue to the white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. With over 35 years in skill acquisition training, Jodora Skills Acquisition Center has empowered lots of women with modern skills such as fashion designing, catering, interior and exterior decorations, home management, and many more. Hostel accommodation is available at a first-come, first-served basis. Are you a nursing mother and you're wondering how you can cope? Don't worry, Jodora has just opened a standard creche at her Awaka Center with experienced nannies to attend to your children. Jodora also offers specialized programs for working mothers and also complies to all the COVID-19 guidelines. The center holds her annual exhibitions, graduation and matriculation on Saturday, March 27, 2021 at the Landmark Event Center, plot H1 Naked Pocket Layout, next door to Protea Hotel, New Owerri, Imo State. Register now at Jodora Skills Acquisition Center at Jodora House, number 152 Tetlo Road, Owerri, or Kilometer 8, Owerri Umaya Road, Awaka, Owerri North Local Government. Telephone 0806-404-3293, 0803-875-9811. Email jodora5@yahoo.com. Jodora Skills Acquisition Center, Women Empowerment for Self-Reliance. Hey, Wahala Day. Please keep an eye on what you buy. Many Nigerians are in the habit of not checking expiration dates. And for those who do, they do only for consumables, mostly foods and drugs. In fact, when it comes to cosmetics, toiletries, insecticides, disinfectants, body spray and other personal care products, the checking of the expiration dates on the product label is not taken seriously. Yet, the consequences of consuming or using any expired product can result in serious complications. As a consumer, you have a right to satisfaction of basic needs. Right to choose. Right to consumer education. Right to safety. Right to representation. Right to information. Right to redress. And also right to a healthy environment. If you are shortchanged in any way, kindly call the CPC hotline 070-6817-5981 or 080-7493-2723 or 090-7938-1270. As defaulters will be sanctioned, please be warned.
This message is brought to you by Consumer Protection Commission, Imo State, Area B, New Owerri, opposite Isopade. One expert don't land with big ogbonge odds and sharp cash out method. You will like sports. This now your big opportunity to make better money on top all your bets. We be bigger wolf. My Niger people, I beg, make una no sleep on this one. Make you rush now. Go visit our website on oneexpert.ng. Don't forget to use the promo code BETNG and you go get 200% bonus on your first deposit. One expert. Bet with day for everybody. Good P Marketing Company Nigerian Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in Owerri, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grace and non-grace tiles. Head office, Thailand Mall, Shop 4C at Nnaze Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngokbala Line, Shop 116, Shop 280, Shop 281 and Shop 287. For more inquiries, call 0704-742-2812, 0813-9304-185 or 0806-457-4034. Your fingers so from our group delicious foods and restaurant your refreshment home. Eat your delicious hot meal. Eat your mangoes festive bread. Ready to go quality ice cream, nutritious shawarma. Invite your family and friends from our group delicious foods and restaurant. Are you aware of what page Shiriama no we bulaka? Delicious foods and restaurant. Riani shariako. Ayi shengwe shawarma, ice cream, popcorn, onawunu bread, mango bread. Bread ani uri onwe ya. Ayi shekwe coconut bread, chocolate bread, milk bread. Ya metu ono ya no. Onawunu food bread. Kahu wa forichi. Ege nanga hubulaka hubeje roya. Jeko angenye gina ndeji no yogi. Jemu bulaka na plot S/27 housing area B na Rinto roundabout New Owerri Capital Territory Owerri, Imo State, Nigeria. Mawuga waka rekonting 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. The Hallelujah Channel is back on DSTV and GoTV, and you can experience pure joy in the Lord's presence from the comfort of your home this Easter season. Connect with church services from the House on the Rock, KICC, Daystar, the Redeemed Christian Church of God, and more, and live broadcast on Good Friday and Easter Sunday. Enjoy live gospel music performed by Monique, Onos, Mike Abdul, Peter, Frank Edwards, and Tim Godfrey on the Rejoice segment on Sunday, 28th March and 4th of April from 3 p.m. hosted by Shegu Obe. Tune in to the Hallelujah Channel and bask in his amazing grace from 8 a.m. on Sunday, March 28th to Monday, April 5th on DSTV channel 197 and GoTV channel 85. Stay connected to my DSTV app and my GoTV app. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name, Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transports, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umez Eronini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited.
mana ihe anyị bụ Igbo Ezukoo nketa na redio Ọhaneze Darlin 107.3 FM nwere mana ka ọ dị ugbu a ka ngụpụta akwụkwọ ọkwa dị oke mkpa nji n'aka ka ọ dị ugbu a ndị ezinụlọ Reverend Barrister and Pastor Mrs. Prince Will Ọdịkanwa ndị obodo Ụmụduru Onyeọma Ụmụdim nakwa ezinụlọ Elder na Odoziakụ Ngozi Alaribe ndị Ụmụohi Ikembara nọcha na kansụl Ikeduru nke steeti Imo jiri na-akpọgoku maka ka isonyere ha na mmemme agbamakwụkwọ ụmụ ha abụọ n'ụzọ ọdịnala bụ Deborah na Obinna ọ ga-adị na abalị 27 nke ọnwa Maachị afọ 2021 ya bụ n'ụbọchị Satọde ya bụ n'ụbọchị echi na-abịa abịa ngwangwa elekere 12 nke etiti ụbọchị n'ezinụlọ Reverend Barrister Prince Will Ọdịkanwa na obodo Ụmụduru Onyeọma Ụmụdim Ikeduru Local Government steeti Imo a na-akpọ oku ịnọnyere ezinụlọ ndị dịka a na-agba ụmụ ha abụọ akwụkwọ n'ụzọ ọdịnala ya bụ ịgba nkwụ nke Obinna na Deborah ọ ga-adị n'ụbọchị echi bụ Satọde abalị 27 nke ọnwa Maachị afọ 2021 n'obodo n'ezinụlọ Reverend Barrister Prince Will Ọdịkanwa onye obodo Ụmụduru Onyeọma Ụmụdim Ikeduru Local Government nke steeti Imo a na-akpọ oku ka ewucha n'ebe ahụ sonyere ha na aṅụrị ha dịka ọ ga-adị n'ụbọchị echi na-abịa abịa ndewonu nke bụ ọkwa ahụ dị oke mkpa n'ụtụtụ taa ka anyị wenye ife anyị n'ụtọ n'ụwa nọ Okongwu chalụ m n'ụzọ ka nga ife na-alụ ka m na-alụ nụ ndị bụ ụbọ yoyo dị ma n'ike n'ugbu a na Nigeria News Guide ka anyị hụrụ isiokwu ndị nke a Primate Ayodele ebuola amụma banyere ndakpọ Nigeria n'oge na-adịghị anya onye ndụmọdụ pụrụ iche ụzọ dị mma n'okwu ndị metụtara SDG Ude enyefela akwa ndị na otu narị nakwa ngwaọrụ ndị bụ ọkpọkọpị n'aka ụlọ ọgwụ nkụzi ihe MSUT kwuo na ezi ahụike dị mkpa maka ezi mmepe obodo eziokwu ihe Primate Ayodele kwuru na ọwa amụma echeghị m sọ ọwa amụma onye o kwuru n'ihi ihe mega n'ala Naịjirịa ihe ọhụrụ na-abịa amụma dị iche ịhụ ụzọ dị iche ibu amụma dị iche imekwana ihe a na-akpọ nhazi ihe a na-akpọ analysis dị iche na prediction ma ọ bụrụ na ikwu ya ibiela nyocha ihe mega na mpaghara ugwu nyocha gị so na Naịjirịa nwere ike ịgbabi ihe ọ nọ na-ekwu ọzọ bụ na onye nnọchite anya Princess Christina Ude ọ gara nnọọ mahadum ahụike n'Ọlụ ya Teaching Hospital n'Ọlụ ga-abụnye ha ihe eji arụ ọrụ ihe eji dị n'ala ruo 100 ọtụ ihe ndị ọzọ na-agba ha ume sị ha jisie ike ụzọ ahụ sikwere n'Owerri Road n'Ọlụ anụkwa m sahara ọrụ ya n'ụba na Teaching Hospital ya baa a na-ebute ihe ndị eji enye aka ka ndụ ndị mmadụ nwee ike na-agbachi Ude na-ekwu okwu na ndụ ndị mmadụ ya na-agbachi ọ ga-enye aka ka ndị mmadụ na-enwetazu nkwa Chineke kwere ha tupu ha esi n'ụwa pụọ ọnwa onye edere sọ ọ ga-anọ afọ 70 ya nọ afọ 50 n'ihi enweghị ihe ndị akụrụngwa a ga-eji tụtụgharịa ndụ ya mgbe ndụ ya nọ na-achọ ịda mba gọvanọ Hope Uzodimma na ụzọ ahụ agabeghị m ya ndị mmadụ na-ekwu na arụla na arụziela ụzọ ahụ ya dị mma bana n'ihi na ọtụtụ ihe ndị mahadum ụlọ ọgwụ ahụ kwesịrị ịdị na-enweta ọ na-abịa na FMC ọdụ na-aga steeti ndị enwere ihe ndị tara ọchịchị mana ụzọ anụ abịa ha erugbo na ha echeta ụzọ ha ga-agba onye ahụ na-adịghị gị buru ya na-aga ụzọ na-adịghị mma ya nwụrụkwuo tupu ya eru ụzọ dị mma ya nwụrụ enweghị nọọsụ ji na ibu ka eji enwe ihe ibu n'ihe emejie ọwụ na emejiela ụzọ ahụ ekele Sinetọ Hope Uzodimma gọvanọ kelekwe nwaanyị Princess Christina Ude na mbọ niile ọ na-agba site na ihe ndị a na-akpọ Sustainable Development Goals. Ọ dị ma n'ịga n'ihu ugbu a ka anyị jikwa n'akwụkwọ akọ Nigeria News Guide ebe anyị hụrụ isiokwu ndị nke a otu na-asọ ọzọla njem ngagharị iwe megide afọ eji ala ezumike nke ọrụ tinyekwara ogogo ụgwọ ọnwa ha ịgbakwunye aha mba ndị ọzọ n'aha ndị Igbo na-egosi ejirimara ndị ohu ya ka Ọhaneze Youth Council na-ekwu enwere aha bekee Chinonso aha bekee ya na-egwenu nkwa Chukwu kwere nkwa Chineke kwere asọwa ihe eji mara ohu ndị ohu ndị akwụghị ụka ahụ mana ilekwa anya onye a dịkwa ka eziokwu n'ihi na n'ụbọchị Satọde na-agụpụta aha ndị Yoruba n'ebe a o rukwara aha 18 mkpọrọ enweghị nke aha Igbo nọ n'ihe ọ bụ eziokwu aha atọ ọ bụ eziokwu Ọlatunji Olamide Olayodele
anyị na-abịa aza aha bekee ama m chekwa aha bekee Chris ama m kemgbe m gụrụ obi na-agba na-eme m otu naanị ama m wepụcha aha bekee ọ ga-adị na mma ebe dịkwa otu naanị ọ dị otu naanị gwa gị eziokwu ọ nọla na mpaghara ihe ndị certificate aka n'imo ama m otu ha ga-esi eme ihe kwuru ụka nọ na ya ime mmiri chukwu maka aza aha oyibo ya dịka mana ụmụ m ọ naanị otu zaga ha bekee ahaziri ndị ọzọ anyị na-agụ ha aha Igbo abụọ tupu eji aha bekee ọ dị maka ewepụ ya ọsọ kwupụta ndị a tupu anyị enwe ike nabata ndị ọbịa anyị na-aga nọ na nke taa na Weekend News Point ka anyị hụrụ ndị nke a ọchịchị nchigbu Sam Dady etiela ọpịa ọkụ n'ihi ọnọdụ ọjọọ nke okporo ụzọ ndị enwere n'ala Igbo kpọọ oku ka gbata ọsọ enyemaka na-egbughị oge ụlọ ọrụ trọmpeta mara ma tinye m okwu n'ọnụ ya ka iwu anyanwụ na-ekwu kwesịghị imepụta akwụkwọ ikike paspọtụ Naijiria na mba ndị ọzọ ya ka ụlọ nzukọ nnọchiteanya ala anyị na-ekwu Nlemi gbakpọọla oku mgbakọ aka n'ọrụ n'etiti ndị ndu APC na mba itoolu ya ka anyị hụrụ na Weekend News Point taa ịhụ na na-ekwu aga were mpaghara paspọtụ Naijiria aga n'ala ndị ọzọ na-ebipụta ya a na-agwa gị na obodo a na-akpọ Naijiria ana m aghọta ote ndị na-achị anyị ọnọdụ isi ha na-ekwu okwu so mejie isi mara ma enwere ndị ka ara gbaga akpọga ha ebe a na-etewe ndị ara ahachichu ha isi ha ọ dị ka ego Naijiria ga-esi baa na mba ofesi ama m na ha na-eme aga na-ebi ego Naijiria kedu maka mmanụ ala na-amịpụta n'ebe a bụkwa ya na ya wụrụ ihe niile ha ekwughị ihe niile wụ foreign ala bekee obodo ndị ọcha ala bekee obodo ndị ọcha ebe ahụ ka aga ebe ahụ ewere puku ego na-awụghị ego eji bie ego bubatara a ga-ewere ego na-awụghị ego eji gbanwee mmanụ ụgbọala ebubatara ya ekwuzi ego ole anyị ga-azụ mmanụ ha bịara ka ha kwukwara ego ole ha zụrụ crude oil ka ha ga-ekwuzi ego ole ha ga-azụ ka anụcha ibubata arụ ọ dị matụma agaghị nkwupụta nke ikpeazụ anyị n'ebe a ka ngụpụta ozi unu n'akara Facebook anyị eji m nke gị ugbu a Chijioke Zeni duru isi ndachidi na Chineke bụ ike gị Chineke gozie gị akwala m nke gị ugbu a onye buru ebu ogu isi Chinonso Ugorji na Sachide ema gị ya gazitụbọrọ anyị ụwa mara gị mmenụ na onwe gị na ị mara na enweghị mgbe ndị Hausa ga-enye ọchịchị n'aka onye ọbụla bụ onye Igbo n'afọ 2023 na-aga bụ ụzọ Jizọs aka onye buru ebu ọ dị mma dịkara Hausa masta ya gaziri gị isi enye ekuku abọbi ise ya gaziri gị mma ọ dị mma kara Hausa injinia Frank Uju Ebelebe na isi na aha gị bụ Frank Uju Ebelebe isi Hausa Ebelebe edebata ozi gị isi anyị ọ dị mma ụtụtụ ọma Maazị Chinonso nakwa Sachide ema gị na anyị nwere ndị bụ ọkamma karịa aka na-achị steeti Ebonyi bụ ndị nwere ike iwere ọkwa aka ọ dị mma bụ onye nwere ike iweta ọkwa onye isi ala anyị n'oge na-adịghị anya ndị dịka ọ dị mma ị na-emere ndị advat ya gazi ya chọkwa ihe kwuo ha ọ na anyị nwere oge anyị akpa ha ndị dịka senetọ Rochas Okorocha bụ onye kpọrọ onye senetọ nwere nkwuwa okwu na ichere na ọ dị mma ịga n'ọkwa aka na onye isi ala n'ala anyị bụ Naijiria ọ dị mma ya gaziri gị injinia Frank Uju Ebelebe ọ dị mma Solomon Kalo isi ụtụtụ mma na aga ịbụ Solomon Kalo na-esi Abuja elere anyị n'ụtụtụ taa n'okpuru ụzọ ndị were n'Owere n'ebe a ajọgbolu udere na njọ masị ka nka kwunusi ọ dị mma ya gaziri gị ka ga n'ugbo anabata ndị ọbịa anyị pụrụ